anyị na-akwado ibido ma tupu anyị na-aga n'iru ana m elotere anyị niile oge Thanksgiving, oge onyinye. Anyị achọghị ka ndị mmadụ si n'etiti ebe a na-akwụnye na line ị gajee n'azụ pụọ apụọ were soro were bataba. Onye anyị na-ayọ onye ọbụla esizighị n'oche abịa akwụnye na line, ị gaa n'azụ ikwunye na line were gbagotebe. Ka anyị letekwe ịbata ha n'ụlọ ụka, no chewing gum please. Ụbọchị ụka gara aga o nwere onye nke a na-agwa arụ Kristi ihe aka ọ na-eme. Arụ Kristi ọ na-atara onwe gọm, achọpụtasị ya. Biko, you do not chew gum in the church. It's even worse when you are coming to receive communion to have gum chewing it before the priest or the Eucharistic minister. Oto dịrị Jesu. Tata bụ ụka nke ise n'oge mbilite n'ọnwụ Kristi. Afọ nke atọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka n'ụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Maasị tata. Na aja nke Maasị tata, ezinụlọ Robert na Flavor Nwoye na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche. Oge ugbu a ha na-elote ọgụ arọ na ise ha ji wee bụrụ di na nwunye, wee na-ayọkwa ngọzi Chineke n'isi Favour, Brandon na Atọ, ndị nke na-elote mgbe eji were mụọ ha. Were na-ekenekwa Chineke n'isi Michelle, onye nke Chineke tubere ugo mmụta. Phil na Kesi, ụmụnna kwe na-enye Chineke ekene n'isi Skọlọ Ga-Amaka, na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya oge ugbu a ọ na-elota mgbe eji were mụọ ya. Don Iwuchukwu na ezinụlọ ya na-enye Chineke ekene ka Chineke si wee zọpụta ụmụ ha Obum na Kamsi na cousin ha Chidum Ekpe na ajọ aksidenti nke melụnụ na wesiri ya were pụta. Ezinụlọ Mukoro na Okoye na-enye Chineke ekene n'isi Kamsi Yọchukwu, nwata emere mmiri Chukwu nyaa wee na-ebubata ya n'ụlọ ụka tata. Ma wee na-eyọ ka Chineke na-agọzi, na-edu, na-echekwaba nwata anụnwa ya na ezinụlọ ya. Greg na onye Ọgamaka na-asị happy birthday n'isi Skọla Ọgamaka, na-ayọkwa Chineke ka ọ na-agọzi ya oge niile. Mary Grace Okoye na ezinụlọ ya na-enye Chineke ekene. Ụmụ ya abụọ ji were mụtacha nwa, ndị nke lụrụ nwanyị wee mụtasịa nwa, wee na-ekenekwa Chineke ka nwanne ya nwoke si wee si na abụọ ya were pụta. Tony na Ịma Ikebodu na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Skọlọ Ga-Amaka, onye nke na-elota mgbe eji were mụọ ya. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ngọzi ya, nchekwebe ya na odudu ya n'isi Boni na Uju na Ezechukwu na ezinụlọ ha maka ihe Chineke mere ha. Helen Ebuniwe na-enyekwa Chineke ekene maka ngọzi ya, nchekwebe ya na odudu ya n'isi Skọlọ Ga-Amaka, Nneka Ebuniwe na
Chimakọ Ezechukwu ka Chineke mekwara ha niile ihe ha bụ n'obi. Uju Iro na-enyekwa Chineke ekene ya na onwe ya Chineke dubere ugo mmụta wee na-ayọkwa ka Chineke mejuore ya ihe o bu n'obi ọ na-ayọ. Ụlọ ọma ihe a na-achọ na-ayọ maka udo, ịdịkọ n'otu na ịhụnanya n'isi ezinụlọ oge ike, wee na-ayọkwa ka ndị niile nwụrụ anwụ na ezinụlọ anụwa ka Chineke nye ha ezumike ebe na udo. Ụlọ ọma ihe a na-achọ na-ayọkwa maka udo, ịdịkọ n'otu na ịhụnanya n'isi ezinụlọ ihe a na-achọ, wee na-ayọkwa ka ndị niile nwụrụ n'ezinụlọ ihe a na-achọ ka Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa. Chi gọziri iwu Chukwu na-ayọ maka mkpụrụ obi Barbara ihe na-etu. Ife adịka Nwaokoye anyị ya na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Dorothy Chinedum Okoye Obiora na Grace Onyale. Onyebuchi na Chinyere Nwanze na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Mary Okereke di ya Okegbe Eze. Evelyn Mbaoje na-ayọ maka mkpụrụ obi Fada Joel Chijioke Mbaoje na DC Mbaoje. Frank na Louise Okoye na-ayọ maka mkpụrụ obi Fada Michael Esotu, Fada Philip Ofojebe na Joseph Udoji. Evelyn Mbaoje na-ayọ maka mkpụrụ obi Chichi Dorothy Obiora. Frank na Louise Okoye na-ayọkwa maka mkpụrụ obi Michael Esotu, Philip Ofojebe na Joseph Udoji. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ ọnụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenu gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Benedict Ọnụkwufọ. Ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. na nzukọ ya dị asị na-arịọ ngozi ebere Chukwu ebe nwata ọhụrụ nọ, ebe nne na nna ha nọ, na n'ebe ikwu na ibe ha nọ, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ.
Chineke anyị nzọpụta si n'aka na-abịara anyị imeela anyị ụmụ gị bịakwa kwe ka anyị kwụrụ n'iru gị biko were obiọma gị gee ntị na arịrịọ anyị bụ ụmụ gị hụrụ n'anya ebe ọ bụ na anyị kwere na Jesu Kristi nyere anyị ezigbo inwere onwe anyị na aṅụrị nke ndụ ebighị ebi site na n'inwere Jesu Kristi bụ nwa gị gị na ya na mmụọ nsọ na-adị na-achị Chukwu site n'ụwa tụ ụwa niile. Barnabas wee zisa ozi ọma na Debe wee mee ka ọtụtụ mmadụ bụrụ ndị na-eso ụzọ Jesu. Emesịa ha wee laghachi na Listra na Iconium na Antioch nke Pisidia, ma ha mere ka obi ndị na-eso ụzọ Jesu nọ n'obodo ndị a sie ike, bịakwa dụọ ha ọdụ ka ha kwụrụ chịm n'okwukwe. Ha gbakwara ha ume sị ha na anyị ga-ahụrịrị ọtụtụ ahụhụ tupu anyị abanye n'alaeze Chineke. N'ime nzukọ Kristi ọbụla ndị ozi ahụ ruru, ha họpụtara ndị okenye bịakwa were ekpere na ibu ọnụ tinye ha n'aka onye nwe anyị bụ onye ha kwere na ya. Mgbe Pọl na Barnabas gafesịrị ala Pisidia, ha bịaruru ala Pamfila. Ha wee zisa ozi ọma na Pega, si n'ebe ahụ garuo Atalia. Ha wee si n'ebe ahụ gbara ụgbọ mmiri ruo Antioch nke Siria, ebe ejiri ekpere na abụ hanye ndị na-elekọta ihe nke Chineke na amara nke Chineke maka ọrụ izisa ozi ọma nke ha rụzurula mgbe ahụ. Mgbe ha laruru na Antioch nke Siria, ha mere ka nzukọ Kristi zukọta. Ha wee kọrọ ha ihe niile Chineke jiri ha rụọ n'otu o si meghere ndị mba ọzọ ọnụ ụzọ nke okwukwe. Chineke m na eze m, aga m eto aha gị ruo mgbe ebighị ebi. Ọ naghị ewe iwe ọkụ, ịhụnanya ya ebuka. Lee ka ịdị mma nke onye nwe anyị si gazuo ụwa niile. O ji nnukwu ebere ya na-elekwe ihe dum o kere.
ịma mma nke alaeze gị. Ọchịchị gị sikwa na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Mkpughe. M wee hụ eluigwe ọhụrụ na ụwa ọhụrụ, n'ihi na eluigwe nke mbụ na ụwa nke mbụ agafeela. Oke osimiri adịghịkwa ọzọ. Ahụrụ m obodo nsọ ahụ bụ Jerusalem ọhụrụ ka o si n'eluigwe ebe Chineke nọ na-arịbata. Edozisiri ya, chọọ ya mma dị ebube, dị ka nwa agbọghọ na-aga izute dị ga-alụ ya. M wee nụ oke olu ka o si n'ocheeze ahụ daa, sị, lee, obodo ọma nke a, n'ebe a ka Chineke binyere ụmụ mmadụ. Chineke ga-ewu ebe obibi ya n'etiti ndị mmadụ. Ha ga-abụ ndị nke ya. Chineke abịakwa bụrụ Chineke ha site ugbu a gawa. Aha ya bụ Chineke nọnyere ha. Ọnwụ agaghị adịkwa ọzọ. Akwa, iru uju na ọnwụnwa na ihe mgbu agaghị adịkwa ọzọ. Ihe ochie dum agafeela. Onye ahụ nọ n'ocheeze ahụ wee sị m, lee, ana m eme ka ihe niile dị ọhụrụ. O wee jie m ọzọ sị, debe ihe ndị a n'akwụkwọ, n'ihi na okwu ndị a kwesịrị ntụkwasị obi, bụrụkwa eziokwu.
dị asọ nke Jọn dere. Mgbe Judas hapụ, Jesu sịrị, ugbu a ka a na-enye nwa nke mmadụ otito, a na-enyekwa Chineke otito n'ime ya. Ọ bụrụ na e nyere Chineke otito n'ime ya, Chineke ga-enyekwa ya otito n'ime onwe ya. Ọ ga-enyekwa ya otito ahụ ngwa ngwa. Ụmụntakịrị m, ọ fọdụrụ nwa oge ntakịrị mụ na unu ga-anọ. Unu ga-achọ m ma ụdị ihe m gwara ndị Juu ka m na-agwa unu ugbu a. Iwu ọhụrụ ka m na-enye unu, hụ na ibe unu n'anya otu m si hụ unu n'anya, si n'otu ahụ hụrịta ibe unu n'anya. Ọ bụrụ na unu enwerịta ịhụnanya n'ebe ibe unu nọ, mmadụ niile ga-eji nke ahụ mara na unu bụ ndị na-eso ụzọ m. Posioma cosebroa. Isi n'ozi ọma anyị na-enweta mgbaghara. Ụmụnne m na Kristi, otito dịrịnụ Jesu. Otito dịrịnụ Jesu. Unu ọ dị agha? Asụrụ n'asụsụ ebe m si wee bịa. Ama m na ka a kpọrọ ya Igbo Catholic Community, ha pụtara bụ na Enugu, Anambra, Abia, Imo, sicha ebe dị iche iche were bịa. Ebonyi, maybe some part of Delta as well. Kweziokwu. Good. Mụ onwe m bụ Father Augustus Chigozie Chikwe, onye Amannachi, mana ọ nọ n'Ọlụ Diocese. Onye Amannachi, abịa na Amannachi ahụ ọ bụ na nkewa nke gọọmenti, ọ bụrụ Ọsụ Local Government, na nkewa nke gọọmenti, mana abịazie na nkewa nke ụka ọ bụrụ Ọlụ Diocese. Echefara n'afọ 2008, 17 years ago, rụọ ọrụ assistant afọ abụọ, 2008 to 2010, n'ebe a na-akpọ St. Aloysius Agbaja nọ na Wangel. 2010 na-enyesia m parish na St. Mary's Anichuno Arundiso na Idato North, were royal for 11 years as a parish priest of that parish. Before now, I was sent to study in Rome 4 years ago. So I've been in Rome for all 4 years. I just visited Father Chinedu Fidelis Omar, my classmate, at Moneakokoro Seminary, Osina, Umowa, Spiritual Year, UC, Rebia Siena, Seat of Wisdom, Oweri, Ocha to go, Metra, Baima, Continue, so we have been friends for a very long time. And we've been privileged, na Father Parish Priest, Sim Namge Gokuchubu, Dedem, Akamas. Yam Mureba to Kuremania, Moka Pepper Shape. When a Parishika Eba in the Makachide Keremuna.
Yeah, there are many now in the Bible. Mundana Christi, the Bichineke Kaino, Kampoma, Beruku, the Kenyan, Tiziaka, he had there when I said, Carry, Kayari, Modaka, Kalesia, Kembona, Atopora, Yoko, Paro, Washita, Nozioma, Ubange Kuba, Chekotara, Yapo. Ihe Jesu chọrọ n'aka anyị. Ọ bụrụ na ị chọrọ ịbata na ndụ, ị ga-ahụsị ụwa Chineke n'anya, were ọdịnihe, were ọdịnihe hụ ya n'anya, were very good. But I want to go analyze what the Kagas and over obere comma. Bahose, Obama de Begin, Nanya Kisi, Woweke. But I want to go over has. Yeah, now. The other is what we. On what the Popoto Mona Ludia. Yeah, I got so Abachalo. Is an aside. But the point is, we have been celebrating the resurrection of Christ for the past 5 weeks. I am no longer military, come with this will be Segaraka. Ihe mbilite n'ọnwụ wetara ndị otu Kristi bụrụ ibu. Ọ bụrụ na echiche azụ na Sọnde ahụ agbara Ista kpọmkwem, enwere ihe Pita kwuru. Ugbu a ka o doro m anya na Chineke abụghị onye na-eme gịnị na-asọ mmadụ anya. This is what Easter is all about. Ihe a ha chere na ọ dịghị possible, Chineke abịa mee na ọ dị possible. Open as on the apostle like I na-agụ. We don't have chapter 2. We're not going otu nzukọ Kristi si wee gbanye mgbọrọgwụ. Mụ na gị na-enjoy Christianity today. Owu otu according. Enwere ndị tara ahụhụ ya. People suffer for the sake of Christianity. Go ike kwudo. Enwere mgbe ọ gara abụọ bụrụ na ịgbakọ n'ụdị ya. Of course, anyị agaghị agbakọ na catacombs ka a na-agbakọ. You know church history. If not by no nwere ike isi anyị niile atachana na mana still ndị mmadụ ekwechiri kweka n'aka ụka nke si n'aka fere aka wee rute anyị aka. Ọ ya wee ihe ọgụ nke mbụ. Mgbe e mechara convert ọ ya bụ tọghata Pọl o buruzi oziọma ha n'isi. Bido na-agasa na-ekwusa oziọma. Asọrọ apọstụl ebe anyị hụrụ taa. I want to strike a point. Paul na Barnabas wee zisa oziọma na Derbe otu ahụ obodo were mee ka ọtụtụ mmadụ bụrụ ndị na-eso ụzọ Jesu. Emesịa ha wee laghachi na Listra obodo ọzọ without complaining, without getting tired, sacrificing for the sake of the gospel. Na Iconium na Antioch nke Pisidia ihe niile ahụ obodo ha gazuru ka e wee hụ na oziọma ruru ndị mmadụ aka. Mana nchịkọta oziọma ahụ abụghị n'okwu ọnụ kama na ọ na gịnị n'omume. Ịchọ ka oziọma gbasaa ọfụma, don't carry the microphone. Carry Christ in you. Propagate Christ by your behavior. Site n'ịhụnanya ọbụla. Mother Teresa of Calcutta, mgbe ọ na-achịkọta ụmụ agbọghọ na-eto eto, otu ụbọchị ọsị ha ka anyị ga-agbasa ala oziọma. Ụmụazị esowe ya n'azụ.
hapụta ebe road dị deti ha zakọ ya tofuo, hapụta hụ onye agụụ na-agụ ha nye ya nri, hapụta fụ ihe ndị dị iche iche na-adịghị ma ha mesichaa ya. Ha naruo otu nwa na-eso ya sị ya, Mother, I thought you said we are going to preach and we did nothing and came back. For her, Ozioma was also where eji microphone were na-eti ya. Mother Teresa said, but we preached far better than those who were carrying the microphone. The four characteristics of the early Christians: faithfulness to the teachings of the apostles, brotherly love, breaking of bread, and prayer. Oku akpọrọ anyị bụ oku ịgbasa oziọma Kristi site na ndụ ịhụnanya. Ndụ ịhụnanya kọrọ akọ n'etiti ya. Most times we pretend to love each other, but in the real sense, we don't. Ọtụtụ mgbe anyị na-eme ka ga-asị na anyị hụrụ onwe anyị n'anya mana anyị ahụghị. Ebe n'etiti anyị ehu ndị ka na-egosi ka ga-asị na ọnwụ Kristi nwụrụ n'elu obe maka ha enweghị uru ọ bara. Ndụ ịkpọasị ehu ha na-egosipụta n'eziokwu na ha kpọrọ Kristi asị. Ha na-egosipụta n'eziokwu na Christianity enweghị uru ọ bara ha. Enwere ndị gwara dị mgbe ọbụla mmadụ ehuru mmadụ nwee these four characteristics. Ịchọkwa amụsụ asị a na-achụ ajọ mmụọ, a na-achụ amụsụ. Onye a bụ ụdị agwa dị otu a bụ amụsụ. It's as simple as that. Ịhụrụ envy, ịhụ ha na mmadụ obido nwee envy n'ime ndụ ya, nwee jealousy, nwee bitterness, nwee wickedness. Achụla amụsụ ebe ọzọ. Amụsụ ọ nọ na that is true. And when I have these four characteristics, you are either a witch or a wizard. It's as simple as that. Jesus said, "Oh, we honanya di n'etiti ụlọ ka ndị mmadụ ga-ahụ wee sị na ụlọ bụ ndị na-eso ụzọ." How do we love ourselves? Kedu ka anyị si ahụ nwa anyị n'anya? Kedu mmekọrịta dị n'etiti nwanne na nwanne? Ị ga-ahụ mmadụ na Naịjirịa, obodo a mụnyere mụ na gị prọfesọr ọwụrụ niile. Obodo a mụnyere anyị maka ndị amụrụ ebe ọwụ agaghị asịrị amụnyere na Naịjirịa do they have Nigerian blood or Igbo blood as the case may be. Ịhụ nwaanyị ọ ga-akpọrọ nwa ọ na-ayọ biko ozi ekwele m n'ụlọ onye n'ụmụ nwa gị ịkpọ ya nwa 11 years. Ịkpọ ya nwa 12 years, ọ bịazie kpọrọ ya laa Lagos ma ọ Abuja, o were nwa ahụ gwụọ ya abacha. Ịhụ nwata ọ karịsichaa ya asụ. Ịhụ nwata o yiri ofu pantị na-akpagharị. Ịhụ nwata ọ ga-enye ya nri. Ịhụ nwata because na enwere nke m gụrụ na news the other time na nwatakịrị ka nne ya ukwu ụwa nọrọ sị ya esikwele mmiri ọkụ na gas. Yes, ihe siri ike no doubt. Mgbe ọbụla ị nwere wetara ọkụ sie mmiri ọkụ gbanye na flat oge chukwu wee sọ ụmụazị ahụ na chikwu n'ụtụtụ. Nwatakịrị tọlicha anụ 10 akọli 11 na akọ chi ike abụla ya for the day. Ewetara ọkụ ha gbanye oche na onye ọbụla na-akpụ ụra. Mgbe ewetaziri ọkụ nwa aka na-ehi ụra. Ịmanụ n'ọkụ Naịjirịa ewere akakwa nwa aka na-ehi ụra. Mgbe ewetara ọkụ ọmahọ mgbe chi na-efosi o tetere ọkụ adịozi o zoro na-ezoro nwa anyị 11-12 years gashi mmiri ọkụ na gaasị elu bikọs ọ bụ nụkwara ya ụmụ m ejikwere mmiri oyi were asakwara ha mmiri oyi nwa nọ between life and death ọ gashi mmiri ọkụ zoro ezoro na-enye ukwu okwụta hụ na ọ na gaasị elu ka o shiri mmiri ọkụ were mmiri ọkụ awụzuo ya.
life story. I didn't make it up. What do you want to do? Onye na ayo biko se boy ya nwa. What makes us Christians? All the better rampant. Ihe nwa boy na nwa kotara na eri awe ihe owe ya ndiri. Realize the difference between us as Christians and the ndị ọzọ na-amaghị Chukwu. Ịhụnanya dị n'etiti ụlọ. Ụmụnne m na Kristi. Unu one opportunity nọ na obodo mepere emepe. Nwekwara nnukwu ọrụ ịgbaziri ndị ọzọ. Ọ ghara ịbụkwa na enweghị isiri gbuo onwe gị si ebe a laruo ụlọ. Imekarịa ndị n'ụlọ n'obodo ahụ ebu n'isi. Ọ bụ ịhụnanya dị n'etiti ụlọ. Ụfọdụ n'ime anyị ka bụ n'obi ihe mere ha kamgbe emepere Catholic community. Ele ihe mere anasị ahụ gị na ihe o mere m 13 years ago mgbe anyị nọ na akpa ihe o mere m. Ọ bụrụ ihe ọ ka bụ n'obi mere na ọ nasị abịa Catholic community. Christianity is far from being what it should be n'oge nke anyị. Ndị mmadụ atarala ya afọ. Go and read, I give you as an assignment, read Acts of the Apostles chapter 2, 3, 4, 5 at least, before Arua Abada, through Ananias and Sapphira. One Acts of the Apostles, 2, 3, 4, 5. Ndị mmadụ nwekọtara ihe ọnụ na-ebikọrịta ndụ. Peter kwuru Chukwu, ha jụọ ya ofu ajụjụ, nwanne gị kwuchara ihe gịnị ka anyị ga-eme? Ọ sị ha, onye nwere uwe abụọ ya nye nwanne ya mekọrịta nwanọ. St. Jerome said, the water of baptism is thicker than biological blood. I don't know how true, and you can accept that. The water of baptism is thicker. That is why when you get to a parish priest ever, makana Christianity we hate you. The water of baptism is thicker than biological blood. You might be enjoying so many things. Sinaka ndiocha because no huru gideka nwanne. Sinaka onyemba because no huru gideka nwanne. Ohugi because no blood no ejiri mwogi ka ejiri mu ya olo. Mana because na gị na ya na-akaka ofu ụka o nwere ike isi n'ebe a were nweta enyemaka. Ụmụnne m, without taking much of your time, laa n'ụlọ chee echiche ọfụma n'ihe a gwara anyị n'ụbọchị taa. Ịhụnanya. Kedu ụdị ịhụnanya dị n'etiti gị na di gị? Kedu ụdị ịhụnanya dị n'etiti gị na ụmụ gị? Kedu ụdị ịhụnanya dị n'ezinụlọ gị kpọmkwem? So many families are divided. Ka anyị Chineke gonyere anyị aka. Ka anyị nọ n'ọnwụ, anyị ka nọ n'ọnwụ nke mbilite n'ọnwụ a. Ka anyị gbaa mbọ ka ọkụ nke ozi ọma ahụ nyere anyị gharakwa ịnyụ n'anya anyị. Ọkwa relay race ka ọ bụ anyị jide batin now. Anyị ga-enyefekwa ya ụmụaka ndị a. Ị na-akpọta ha nso. Ụmụaka na-amụta site n'ihe ha na-ele n'anya karịa ihe ederede n'akwụkwọ. They learn more by observation, psychologically proven. Ị na-akpọta ha nso, ha na-ahụ ihe a na-eme. Otu gị na ndị gị si ebi, otu gị na mmadụ ibe gị si emekọrịta, they are observing these things. Paul hatara n'anya afọ, ndị ụmụazụ hatara n'anya afọ, were ozi ọma on a platter nye anyị. Jesu nye anyị sọsọ one assignment, wee ịhụnanya, ọfịa anyị ahụ. Ka Chineke nyere anyị aka, ka anyị mụta ihe ga-eme ka really na Matthew chapter 25, ihe ha ga-eji wee mee ikpe na ya agaghị ada ya. Mgbe agụụ na-agụ, ọ ịhụnanya ka ọ mgbe mmiri na-agụ, mgbe m bụ onye ọbịa, mgbe m nọ n'ụlọ ọgwụ, mgbe m nọ n'ụlọ mkpọrọ. These are simple things. St. Teresa ji wee sị, the best thing you can do as a Christian, the little way, I mean, Mother Teresa, St. Teresa the little way, the best thing you can do as a Christian is to do little things in an extraordinary way. Little things, those things that do not matter, do them as if you will not have opportunity to do them again.
This is what Christianity is all about. Ka Chineke nyere anyị aka ụmụnne m, ebe anyị hụkwara n'onwe anyị dịka otu ezinụlọ, iwu onye Ebonyi, iwu onye Enugu, iwu onye Abia, iwu onye Imo, iwu onye Anambra, iwu onye Delta. We are one happy family here. Ka Chineke nyere anyị ka mkpụrụ nke okwukwe ahụ anyị na-akụ n'ime ebe a dịka ụmụnne ejiwe ya anya ọpọchuniti ịka masị n'Igbo. Kamgbe 4 years nọ na hụ na akabeghị ha isinyore si ya convoy ọhịa anyị nọ. You must speak their language. Akabeghị m na mgbe m mere ebe anya jụrụ m. Ọ bụrụ na ndị obodo nwere ike inye anyị ụdị ọpọchuniti anụwa ka anyị garakwa na iji aka anyị tisaa onwe anyị ka ịhụnanya ahụ tọọ ntọala ka ọ ga-abụ otu ụbọchị agaghị enwe mgbe a ga-asị ọbịa ndị a na-alụ ọgwụgwọ ọbụla ha bịara ụka ka anyị nara ha dị na chọọchị ahụ. Ọ wụrụ ihe anyị jiri aka metụrụ onwe anyị. When you come here, you feel at home as if ị na-aka ụka na bọọlụ na parish nọ na Nigeria. Ka anyị gharakwa na imete ihe ka ọ wụrụkwa ịhụnanya ga-edugide anyị enwe ike imete this community. Ka ọ ghara ịgba ụta akụrụ bọtụ orie ji abụrụ nwanne ji abụrụ aka n'ọnụ nke ọzọ si dọgbu etisa ma Chukwu ekwekwe na site na Kristi onye nwe anyị. maka pope anyị bụ Pope Leo, maka ndị bishọp anyị, ndị ụkọchukwu na ndị dikọn, ka ha na-egosi anyị ụzọ Chineke site n'okwu na omume ha. Anyị arịọ gị biko. Maka ndị ọchịchị na ndị mmadụ niile nọ n'ụwa, ka ha na-eme ka nlekọta ụwa bụrụ ihe kacha mkpa. Anyị arịọ gị biko. Maka ndị otu Kristi a na-emegbu emegbu n'ebe niile, ka ha bụrụsi ike n'okwukwe. Anyị arịọ gị biko.
maka ndị e mere mmiri Chukwu ọhụrụ na ndị a nabatara n'ụka ka ọṅụ ha na-achawapụta na-adọta ndị ọzọ na ndị ọhụrụ. Anyị arịọ gị iwe maka ndị parish anyị na dayọsis anyị ka obi mmadụ niile jupụta n'ọṅụ nke bilite n'ọnwụ Kristi. Anyị arịọ gị iwe maka mkpụrụ obi nọ na pọgatrị, ọ kachasị mgbe anyị na-echeta na Jamas dị asọ taa, ka Jesu bilitere n'ọnwụ nabata ha na aṅụrị dị ebe n'eluigwe. Anyị arịọ gị n'ime obi anyị eze ka anyị gbakwunye ebumnuche anyị ndị ọzọ. Na-ayọ ihe ndị a kwere na Chukwu ga-emezu karịa ebe anyị si yọọ site na Kristi onye nwe anyị. Oge Thanksgiving ndị ya gbakọtanụ etu atọ ga-esi wee bụ first group ụmụ nkoro Okoye ga-abụ ndị izizi, ndị ga-eso ha bụ Iwu Chukwu, ndị nke ịtọ bụ Eze Chukwu, ndị nke nọ bụ Nwoye. I
Chetakwa ụmụnne anyị ndị ji okpukpe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria ndị ngọzi nne nke Chukwu, Josef dị asọpụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ka anyị sorokwa ha na-eto gị site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị Chukwu na ji ike niile sọpụrụ na otuto niile site n'ụwa nsọgba niile. Mụ na mmadụ ka anyị were ekpere ọzọ onye nzọpụta anyị gosiri anyị were ọrụ Chukwu.
Thank you.
ochie anyị na-ebi gafete na ndụ ọhụrụ site na Kristi onye nwe anyị. Anyị nwere obere ọkụ nne gwa ya na-aga ịmụ ọkwa ndị ọchịa ga-agagharị ke envelopes. Anyị nwere second collection envelope nke anyị ji ebe a ga-ekinye kesa Cardinal McIntyre Fund for Charity. Ọ bụ tata ka a na-eme n'ụlọ ụka niile dị in the Archdiocese. Ndị dị nkwadebe tata unu pili jaa ya anyị akọletikwe ya, ndị adịrọ nkwadebe iweta ya n'izu ụka anụmanụ o were bịa ụbọchị ụka ọzọ tinye ya na collection basket. Ka ha na-eki ya, anyị ga na-amụ ọkwa na-aga n'iru. Anyị na-eletekwere ndị niile kwere nkwa Together in Mission na nkwa ikwere Chineke na anyị na-eletere gị ka imejupụta ya ọbụ na gị apụchabeghị nke gị. Wee na-amakwa ọkwa for online confirmation classes for adults and college students, not high school. I gave BDA on the 25th of this month. Ndị dị etu a wee ya collect some names. Ọ bụ ụbọchị ụka ọzọ. So please, if you know anyone, ọ bụ na o nwere onye maara ndị okenye ma ndị nọ university akwụbeghị aka n'isi ha mee ka anyị mmadụ ozugbo. A ga-eme ya ka o wee dịrị onye ọbụla mfe. Ọ ga-abụ virtual. Etu ha si were kpatazie mgbe ha ji were kpata. Ma ihe weta afa gị, weta nọmba gị, weta afa gị, nọmba gị na arụ n'ede. Mee ka mmalụ inye onye isi na-afụ maka ya bụ n'eze Chukwu. Ma ị nwere ike nye ya mụnwa ma onye ụkọchukwu anyị. A ga-ekokọta ha nche ọnụ. Anyị amụghị ọkwa ọtụtụ ebido ya echighakwa n'azụ asị o ike bụrụ biko na ya olozọrọ elozọ lotie kịta mee ya ozugbo. Ndị lectors elotekwara unu meeting unu lector meeting next Sunday ma agbasa ụka. Anyị na-amakọ ọkwa for Ikusa 2025 in Houston. Ọ na-aga n'iru. Ọ bụ n'ọnwa June ma ihe niile sie ụgbọelu ya, họteelụ ya, ọ bụ kịta ka ị ga-eme ya. The brochure, the tickets, ndị ele agbalịka tiketi enyere ụnụ atị nke unu lechara ya $8,000 unu letere ya. Ma anyị na-akụrụ onwe anyị aka anyị enekwa anya anyị na ha ada asọmpi. Mana ndị Houston anyị na-eje na be ha mere ya about 5 times more than us. Ọ bụrụ na anyị na ha na-asọmpi ma anyị emeka ma ha mekwara mekalịa. Young adult choir, youth and young adult choir practice after this mass. Please, please, please. And youth and young adult, no eating in the church, no matter what. You do not eat in the church. No matter what you read, do not eat here. When you show the Apumakea. And G Opo Oneba. When they work a major Mamonia, Yanni Bonitia, Bonoga Garaga, about 3-4 weeks ago, Gobia, where why no one near working no Weba Noma. La Nigeria, Garis, More Zibono.
za ga karị ụka ebe a na Fraịde anụnwa 7 p.m. ebe a ka anyị pụta ka anyị si eme ka anyị sọpọtụ ha ndị be Chidebe na Nọọfịa. Ọ bụ ha na-akwa nwanne ha nwoke na Fraịde anụnwa 7 p.m. ebe a. Daalụ. Kalisa Eze Okoye sị ka anyị kenere unu niile onye ọbụla n'ụzọ abụ n'ụzọ ka esi were kwado ihe were gbarutere ihe ọsọ anya mmiri n'ụzọ abụ n'ụzọ. Oge ugbu a mama ya rapụ ọkacha nke Fraịde ndị niile bịaranụ n'ụzọ ọbụla esi wee sọpọtụ nyanwa ya na-ekene ụnụ na Chineke ya kwụghachi ụnụ mmaji na mama ya na-elotekwa onye ọbụla n'ekpere ka anyị na-elotekwa ya n'ekpere. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. You are welcome to worship with us. Anytime you are around, please come back to worship with us. The family of Diane in here, Diane Umukoro Ni Okoye, Odafe Umukoro, ndị nke kubatara nwata unu nọrọ ya, may you stand. Ihe nji isi ha pụrụ ọtọ bụ tata ka ha kpọkọtara nwa n'ụlọ ụka emere baptizim ya. Ndị abụọ nwaanyị ndị nke azụkwara n'ebe a atọ ebe a Diana ọ megidere ihe niile ebe a nụwa etu a ka ọ dịkwa di ya n'ụzọ nke ya. So anyị na-ekene ha wee na-asị ụnụ nnọọ ka anyị kụpụrụ ụnụ aka. Kịta ana m akpọlitezi ndị ka n'ụka wee na-elote ọgụ arọ na ise ha ji wee ruo di na nwunye. Robert Nwoye na nwunye ya Favor na ụmụ ụnụ ka ụnụ pụta ka ekpere ụnụ ekpere gọzie ụnụ ka anyị si eme ọgụ arọ na ise ka anyị si kweta n'ụlọ ụka nwa 10 years, 20 years, 25, 30, 35, and so on. Come on, quick. Biko ka anyị kọpụrụ ụnụ aka. Ihe ndị ise ka akọpụrụ n'aka n'ụzọ pụrụ iche ha to say that. You can beat me up. You know that. Nwata nyere m isi ọwụwa ebe a kwe hụrụ ya ya na ndị otu ya. Bete ọ graduate ya na-eme ihe niile ka anyị kọpụkwa anyị aka ọzọ. Enyemaka anyị ka dị n'aha onye nwe anyị. Ọ bụ ihe nnukwu ọṅụ nye ezinụlọ ebe anyị niile isonye mee oge afọ na ise. Ọ dịghị mfe na-agozi ngozi agbara Chukwu. Obi ibu otu udo na ọṅụ na-ayọziri Chineke Chineke ka ọ gakwa n'elu na-echekwa na-ahaziri ụlọ. Ojiri ụmụ gozie ụlọ akwa ayọ ka onye kwunu n'ike unu ga-eji zụpụta ụmụ ndị a n'uju ụmụ ndị akwụkwọ ya ga-eme na-azụ achịkpete zụrụ ha bara n'isi njedebe ndụ ụlọ ka ọṅụ nke alaeze bụrụ ihe unu ga-ekete nna na nwa na mmụọ nsọ. Congratulations.
o nwere onye chọrọ ịfụrụ n'ugwu ụdala ndị grama ọgwụ ụdala o nwere ndị chọrọ ịfụrụ onye chọrọ ịfụrụ n'ebe ahụ de na-agbasakwa tata ma tupu a na-amụ ka ana m arịọ anyị kwuru a na-eke nri ụmụaka ya abụ ha nwee laịn enyecha ha enyere ndị okenye mana ka m si wee ghọtata afọ ndụ ịbụa itinye na ebe a nwa itinye n'ebe a na ihe ijie ezinụlọ iwu Chukwu na ha ya azụ ụnụ nri ha dị nkwadebe ezinụlọ ndị mere 25 years nwa oye ha dị nkwadebe agbasa anyị jee ebe a anyị jee ebe a mana emechapụ clean up anyị ewere ekelesi ndị ụkọchukwu gara anyị ụka anyị na-ekele Fada Chikwe nke kwuru okwu Chukwu na-ekelekwa Fada ọzọ ofu anya ụnụ mara ya mara wee na-ekelezi onye isi ụka tata ọnụ ụfọ n'aha ndị ụkọchukwu ana m